Hello, ndewo. Let's learn to make sentences with book. Akwụkwọ. Akwụkwọ. Our first pronoun will be I. M. Let's begin. I want to read. Achọrọ m ịgụ akwụkwọ. Achọrọ m ịgụ akwụkwọ. Great! I have a book. Enwere m akwụkwọ. Enwere m akwụkwọ. Great job! Take the book. Were akwụkwọ. Were akwụkwọ. Were akwụkwọ. Good. This is a book. Ihe a bụ akwụkwọ. Ihe a bụ akwụkwọ. I am opening the book. Ana m asaghe akwụkwọ. Ana m asaghe akwụkwọ. Ana m asaghe akwụkwọ. Great! I am reading. Ana m agụ akwụkwọ. Ana m agụ akwụkwọ. Ana m agụ akwụkwọ. I have finished reading. Agụchaala m akwụkwọ. Agụchaala m akwụkwọ. Great! I am closing the book. Ana m asachi akwụkwọ. Ana m asachi akwụkwọ. Great! Keep the book. Dowe akwụkwọ. Dowe akwụkwọ. Give me the book. Nye m akwụkwọ. Nye m akwụkwọ. Nye m akwụkwọ. Take the book. Were akwụkwọ. Were akwụkwọ. Were akwụkwọ. Great! Okay, now we go with the pronoun she. Remember that she or he both mean or in Igbo. Let's begin. Book. Akwụkwọ. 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 Great. She wants to read. Ọ chọrọ ịgụ akwụkwọ. Ọ chọrọ ịgụ akwụkwọ. Ọ chọrọ ịgụ akwụkwọ. Great! She has a book. O nwere akwụkwọ. O nwere akwụkwọ. O nwere akwụkwọ. Good. Take the book. Were akwụkwọ. Were akwụkwọ. Were akwụkwọ. Great! This is a book. Ihe a
bụ akwụkwọ. Ihe a bụ akwụkwọ. She is opening the book. Ọ na-asaghe akwụkwọ. Ọ na-asaghe akwụkwọ. Ọ na-asaghe akwụkwọ. She is reading. Ọ na-agụ akwụkwọ. Ọ na-agụ akwụkwọ. Ọ na-agụ akwụkwọ. She has finished reading. Ọ gụchaala akwụkwọ. Ọ gụchaala akwụkwọ. Ọ gụchaala akwụkwọ. Good. She is closing the book. Ọ na-asachi akwụkwọ. Ọ na-asachi akwụkwọ. Ọ na-asachi akwụkwọ. Keep the book. Dowe akwụkwọ. Dowe akwụkwọ. Good. Give her the book. Nye ya akwụkwọ. Nye ya akwụkwọ. Take the book. Were akwụkwọ. Were akwụkwọ. Were akwụkwọ. Great job. Keep learning and practicing your sentences with book in Igbo. See you next time. Ka emesịa. Bye. Follow Suba Asusu Gi Initiative on their social media handles and subscribe to Suba Asusu Gi SAG-TV YouTube channel for more Asusu Igbo tutorial videos.